lọghachila n'ọnụ ndị ọma Igbo na ya wachigo n'ọnụ. N'ezie anyị na-akapịrị ọnụ na-egwa ya unu ka o si aga n'ọnụ n'ezie na-akapịrị unu ọnụ otu unu ga-esi eme gịnị aghọta ya ọfụma he oge aṅụle nwoke ọma ndị kpara aha nnọọ mụa na-ekekere ekiri mụa na-afụkwa ha n'eziokwu mana abịa na ya ke ụdị ọtụtụ ihe nramahụ a na-enweta n'ihe gbasara ihe nke a n'ihi na ọ dịzi ka ma o nwere ihe nramahụ dịzi na ya onweghị nọ dị towards nothing there. Ihe gbasara ihe onyonyo anyị na-emecha ihe dị iche iche na ya. So o nwere a lot of process on a pass through. So one of the things I na-eme n'ime ya na before ibodo ị na-eme ihe ọra gbasara onyonyo ma ihe onyonyo onye ọbụla wetere gị egwu ị ga-edi egwu ị ga-edi egwu ị ga-echa ya ịghọtazi dị egwu ịmata ihe the person dere na dị egwu mata otu isi a script ya bịazi differentiate the storylines. So idecha the storylines bịazi choose location ga-fit the video. Ọ bụ onye gọcha ihe dịka gospel video itinye na location ọ bụ na the place adịrọ too godly. So you need to plan so many things to make the video come out well. So ya bụ na ife ọbụla ọrụ dị na ya nnọọ so a ga-abịa nnọọ dekwule nke akwụkwọ n'ezie a ga-abịa dele ya akwụkwọ ị ga-edere ya script mana ihe ndị ha na-akpa afọ ya ka edi abalị onye a ga-eji nọ ebe a na-eme ihe nke ma ọ ga ihe gbasara ishutu ihe onyonyo ya anyị na-work based on ego the person kwụrụ otu o siri kwụ ụgwọ ịma na ndị Igbo si na onye ji ego anaghị eri ofu owu ọkwa ya eziokwu ka ndị Igbo kwuru na money killer. So ego onye ahụ ga-akwụ ga-warrant otu anyị si eme expenses gbasara maka the video. So enwere some ego ha ga-akwụ na kwụ so anyị ji ihe dịka 2 days depụta otu anyị si akwado maka the video. So I kwadocha maka the video I jikwana ihe dịka abalị 3 ga-achọ ebe anyị ga-use for the video ya bụ ebe a ga-anọ na-eme amakashi ihe ji so I mechaze the thing na onye ọbụla nacha so I wereze the ihe anyị cover that day ngozi agazi na kọmputa anyị gazi mezi editing. So at times, now video require a lot of effect. We keep taking like 4 to 1 week. Wow. Yes. Well, now normal. 4 to 1 week. 4 days to 1 week. Okay, that's abaleno. Abalasa. Yeah. So now here the normal video, simple video, or now just normal video. We keep taking like 2 days. Mana ihe a bụ ihe a na-ekwu okwu ya nnọọ ka ihe wụ si na ihe a bụ ihe na-atụ n'anya onye a na-atụ n'aka onye egwu ọ ga-abụ ihe bụ tutu asị na ị na-aga ime onye egwu ihe dị otu ahụ na ọ ga-abụ ihe na-atụ n'anya ya ma bụ ihe na-atụ n'aka onye egwu ahụ sị na tutu asị ngwa ọya weta ihe dị otu a ka eje aja arụ ọrụ dị otu a o nwere ihe ha na-atụ aka a na-atụ anya n'aka onye egwu ma ọ bụ na ọ wetala ego nnọọ ebido mewele ihe ọbụla chọrọ imere ihe ihe anyị na-atụ n'anya onye kụrụ ego na at times ọ na-ahụ na agreement anyị na the person. So anyị nwere ike ime agreement na ama ewetacha ihe niile anyị needed for the video. At times ọ na-ahụkwana na the person eweta part of the things I needed. So all based on agreement anyị abụọ. Okay. So basically ihe a na-asị ha weta bụ most time costumes. I will take their costumes. Ya wo costumes wo ya ihe ndị ha na-eyi ndị ka na-eyi aga-eyere ma ndị ka gbara ha egwu ma ndị ka gbara ha egwu mana some of them now had the kind of management ha nọ ha like kawa stresses onwe ha too much. So akwụze ụgwọ si ga-emecha ihe niile gbasara the video macha the dancers ihe a ga-eyi ndị ga-agba egwu ndị makeup everything he provide cha ihe niile
gbasara the video. Ọ dị mma nwoke ọma ọ gwụsị na asị kwue ihe gbasara ọrụ ị na-arụ ọ dị ka imeele mkpụrụ ole asị gụwa ya ọnụ nnọọ ka anyị ga-atụ na mkpụrụ ole na-eru na n'ọrụ aga m agụụ amene ya wụ na ọka nkụ mana ama kpọnwụ some mma dogo outside now. Okay. Na hụ ndị mmadụ na watch very well. Okay. Oge rucha ihe dị ka 10 more 12 ka ha dogo maximum promotion. Okay, ọ bụ na asị gị kpọsịwa ha aha na ị ga na-akpọ ha ofu ị ga na-akpọ ha ofu na kọwata obere nweta isi rụta ọrụ ndị a. Yeah. Ka m ga-akọwa of recent now na onwe onye gaa na my Instagram page na social media hụ some of my work ọrụ so si na ọ ga-like ka m na ya nrụkọ so me na ya mụrụkọ na onye ahụ kwanụ gospel singer so ọ taa nka ka ha sịrị ga so o nwere some record labels na-akpọkwa na m sị m na okay na I'm in charge of their ihe ọda gbasara their video of the record label so from there I na-enwetacha some other clients and all that outside. Okay, so ọ bụ ugbu a si na-asị kpọsịwa egwu ndị a na ke like ọ nwere ihe bụ ma nke a tọrọ gị ma ọ ga-awụ nke masịrị gị ọfụma ịma ọ dị ka onye lụọ nwaanyị bụọ o nwere ofu nke ga-akara ya mma nnọọ ọrụsị kpọsịwa ndị nke ahụ dịla gị mma ndị nke ahụ mgbe ahụ i mere ya nnọọ wa obi dị gị ụtọ gị na-arụ ya ka egwu ndị bụ ndị ahụ enwere ike kpọtụ afa nnọọ. Okay, egwu ka m ga-akpọ ọwụ na all these artists Ever Blazing. Wow. Socket. The Ego Adugo everywhere now. Most of the major TV stations on the go there. And this gospel video, Haviva, Blessing Me. The video, I like the video because Haviva onye Korea. So the Ego Adugo out now, Adugo everywhere. The storyline, the on point, onye na chonwa, onye na choro. So all those things, I practicalize all those things nime the video. So we have used studio all through a white background. Wow. So all the very okay. Yeah. Ima na go ima gị na-arụ ọ wee na-arụ ọrụ ị ga-ama nke ga-adị gị mfe maka bụ otu esi rụọ dị ọrụ. Ndị ọma Igbo nọ n'ụra na omume a sị na ọ na-eme ụkwara n'oge ya ome gị na ọda ya bụ na oge nke ugbu a wụzi ka nje n'obere ezumike unu ejekwa n'ebe ọbụla anyị ga-anọkwa ebe a n'oge